na ihe anakwa apụ apụ ihe emechuola efe m. Enwere mgbe ị nwere mmechu na akwa ọhụrụ ahụ nke kacha dị oke mkpa na ndụ gị. Otu ahụ ka mmehie na-adịkwa n'ahụ anyị. Mgbe ahụ ị na-achọghị ịnata Chineke, ekwuola okwu ozi ọma, kwuo ihe mgbe dị iche iche, ebe niile ị na-aga na-ekwu ya, ị chọghị ịma maka gịnị? Ichekwa na ị ga-eji nwa aka gị wepụ inyu ahụ dịka otu o si dị n'akwa m. Taa na-agba GCK kwa ụbọchị nke taa, onye ozizi Dr. WF Kumuyi ga-agwa gị otu Chineke ga-esi nyere gị aka ibupụ mmehie niile a na adịghị ike niile a. Otu ahụ ka Chineke ga-esi mere gị. Nwere onwe nwogha zuru oke onye nwe anyị ga-eme gbanwee ndụ gị, wee mee ka ị nwee ndụ, nwee ka ị nwee ntute, gbanwee ndụ gị abụrụ nke na-agaghị adịkwa otu ahụ ọ dị ọzọ. Ndụ ochie ahụ ga-apụ, ndụ ọhụụ nke si na Kraịst, nke si n'eluigwe ga-abịa na ndụ gị n'abalị a n'aha Jizọs. Lee amaokwu 12, ọ na-agwa anyị na amaokwu 12 na dịka ọwụwa anyanwụ dị anya n'ebe ọdịda anyanwụ dị, otu a ka ya onwe ya si wezụga mmehie anyị niile pụọ n'ebe anyị nọ. Dịka ị na-abịakwute onye nwe n'abalị a, mmehie gị niile nke dị nso n'obi gị, mmehie gị niile nke gị onwe gị na-anwapụta na ọ nọ gị nso, ọ nọ n'iru gị mgbe niile, ị chọrọ ikpe ekpere, olu asị gị bụ onye mmehie, lee otu isi ekpe ekpere, ị chọrọ ịga n'ihu wee sị lee mmadụ dị ka gị, lee ihe ọjọọ mere gị, si anya wee na-aga n'ihu. Ị chọrọ inwe obi ọma na obi ụtọ, ekwensu sị gị nwakwanụ, ị chọrọ inwe ọṅụ ya bụrụ nke egbubiri egbubi n'ihi na mmehie gị nọ n'iru gị mgbe niile. N'abalị a dịka na-abịakwute onye nwe anyị wee sị onye nwe anyị, amaara m, ama mmehie m, ama m ahụhụ m, ama m ọrịa m, ama m ọbụbụ ọnụ, ama m ihe ọ na-apụtara m bụ ihe ọjọọ niile nke m meworo. Ana m ekwupụta, ana m ewere mmehie m niile nyefee gị n'aka Kraịst onye nzọpụta m, n'ihi na gị onwe gị nwụrụ n'ihi m, n'ihi na gị onwe gị bụ onye gara n'obe Kalvarị n'ihi m. Ana m ewere mmehie m nyefee gị n'aka gị dịka anyanwụ, ọwụwa anyanwụ dị anya n'ebe ọwụwa anyanwụ dị, otu a ka ị ga-esi were mmehie mee ka ọ bụrụ nke ga-adị anya n'ebe anya onwe anyị nọ. Ugbu a ị kwesịrị ịghọta na ebe ọwụwa anyanwụ dị na ebe ọdịda anyanwụ dị, nke ọ na-ekwu okwu ya. Lee anya ebe a, mgbe ị na-ele anya n'aka ekpa gị, na-ele anya n'elu, ị ga-ahụta na eluigwe dị anya, urukpu dị anya. Mgbe ị na-ele anya n'aka nri, ị ga-ahụta na mbara igwe dị anya. Ọ bụ na gị bụrụ onye na-aga ije wee na-aga, achọrọ m ịga n'ebe enwere igwe ojii, n'agbanyeghị otu isi na-aga, igwe ojii ga na-aga n'ihu na-adị anya. Igwe ojii nke dị n'aka ekpa gị ga na-adịkwa anya, na-aga n'ihu. Ọ sị na dịka ọwụwa anyanwụ dị anya n'ebe ọdịda anyanwụ dị, otu ahụ ka o si mee ka mmehie anyị, ọ ga-eme ka mmehie gị dị anya pụọ n'ebe gị onwe gị nọ. Ị gaghị ahụkwa ha ọzọ, eluigwe agaghị ahụkwa ha ọzọ, ekwensu agaghị ahụkwa ha ọzọ. N'abalị a ọ ga-eme na ndụ gị, n'ihi na Kraịst anwụọla na Kalvarị. Ọnwụ ahụ kwanụ bụ ya bụ obe nke ga-akagbu ihe niile bụ ọbụbụ ọnụ nke dịrị mmadụ niile ọbụla. Ọ ya mere o ji sị na gaanụ n'ụwa niile kwusara ozi ọma nke m, ozi ọma nye mmadụ niile kere eke. Ọ ya mere ọ ga-enye gị n'abalị ọ sị gị na onye a nke ekwere nọ ka anyị mere baptizim na a ga-azọpụta ya. Dịka ị na-ekwere n'abalị a wee sị onye nwe m, ekwere m ekwe, anabatara m ya. Kraịst bụ onye nzọpụta m, nzọpụta ahụ ga-abịa n'ụzọ gị. Mgbe ahụ ọ ga-enyekwe gị, ọ ga-enye anyị ịdọ aka na ntị. Onye na-ekweghị n'ụbụ ịdọ aka na ntị ahụ a ga-ala ya n'iyi. Ka pụtara na onye na-ekweghị na ọ ga-eburu ibu anụ nke ya na ọbụbụ ọnụ nke ya
ruo n'oge ọnwụ ọ ga-eburukwe ọbụbụ ọnụ ya. Mgbe ọ nwụrụ n'ime ọbụbụ ọnụ wee gafee n'ofe nke ọzọ, ọ ga-aga n'ihu na-eburu ọbụbụ ọnụ ya. Ọ dịghị onye ga-eburu ọbụbụ ọnụ ọbụla gaa eluigwe. Nke a pụtara na ọ bụrụ na ọbụbụ ọnụ gị ewezugaghị ugbu a site na Kraịst, ọ bụrụ na gị nwụọ buru ọbụbụ ọnụ ahụ, ọ bụrụ na gị gafee n'ebe ọzọ na ofe nke ọzọ n'ime ọbụbụ ọnụ, ị gaghị abụ onye ga-eburu ọbụbụ ọnụ gị banye n'eluigwe. Ị ga-aga n'akụkụ aka ịkpa. Ana m ekpe ekpere na ọ ga-abụ nke ga-eme gị, mana onye ọbụla nke ga-akpọku aha onye nwe anyị a ga-azọpụta ya. Ozugbo ị bịakwutere onye nwe anyị wee sị, ee onye nwe m, anụla m, abụ m onye Kraịst nwụrụ n'ihi ya, o wee wezụga mmehie m, wezụga ajọ omume m, wezụga ajọ omume m, wepụga amamikpe m, wee weta ya nye onwe ya dịka ọwụwa anyanwụ dị anya n'ebe ọdịda anyanwụ dị, otu a ka ọ ga-ewezụga ajọ omume gị niile. Mgbe ahụ ị ga-abụ onye a ga-azọpụta, nwere onwe gị, bụrụ onye a mụrụ ọzọ. Mgbe ahụ, mgbe oge ga-eru na ị ga-aga eluigwe, ndị mmụọ ozi ga-abịa maka gị, ị ga-abụ onye ga-aba n'eluigwe. Ana m ele onye m na-ekwu okwu ya n'ebe a. Ị ga-aga eluigwe, nwaanyị ahụ ga-aga eluigwe n'ihi gị na na Kraịst eburuwo ọbụbụ ọnụ, ọ bụrụwo mmehie ya niile nyefee n'aka Kraịst. Ọ bụ onye azọpụtara, bụrụ onye agwọrọ nsọ, bụ onye agbaghara, bụrụ onye a mere ka o nwere onwe ya, bụrụ onye agbapụtara ugbu a ruo ebighị ebi. Onye ọbụla wee sị amen. Ndị enyi m, ọ na-ewe Chineke iwe, ọ na-ewute ya mgbe ọbụla anyị na-anọnye n'ime mmehie anyị. Ịma mgbe ọbụla ọ na-abịa anyị ma echefuo onwe anyị na-ekwe anyị na-ahapụ ka mmehie na-achị isi n'ime anyị. O kwesịghị ịdị otu a. Chineke emekwele n'ebe ọ ga-esi dịrị gị mfe ịbata n'ime ya. Ọ chọghị ka ịnọgide n'ime mmehie. Ịnọgide n'ime mmehie, ọ na-eme gị ị gaghịkwa etozu oke Chineke, ị gaghịkwa ebi ndụ ahụ pụrụ iche Chineke chọrọ ka ị bie. Ọ ga-eme ị gaghị enweta nkezu nke ahụ Chineke chọrọ ka ike zuo dị ka mmadụ o kere eke. Ọ chọrọ ka ị nọgide n'ime ya, nọgide n'ime Jizọs ahụ o nyere ka o nwee ike napụta gị. Ọ chọrọ ka o tiwasịa mmehie ahụ, ịghagba niile, ihe niile ahụ wụ mkpagbu mmehie na-ebute. Ọ chọrọ iwepụga ya, wezụga ya na ndụ gị, ka ị ghara ịnọgide n'ime ntaramahụhụ nke ụwa na ntaramahụhụ nke mgbe ebighị ebi. Ọ chọrọ ka ịhụnanya ya mee ka ọ wụrụ ihe ga-eme ịbịa n'ime ya ị na-enwe aṅụrị na Chineke nọ n'ime gị. Ka anyị kpere gị ekpere. Biko tinye ihe ahụ ị chọrọ ka anyị tinyere gị aka na-ekpe ekpere. Chineke ga-aza gị. Biko sonyere anyị n'igwe eji ekwurịta okwu niile. Chere ka anyị nụkwanụ na onye ozi tupu anyị abaa n'ekpere. O nyere gị amara, ike ka ị ghara ịdị na-aga n'iru na mmehie ahụ ọzọ. Ọ bụ nzọpụta ka ọ na-enye gị. Aga m ekpe ekpere dịka ị na-eguzo n'ụkwụ gị, ị ga-ewele aka gị elu dịka m na-ekpe ekpere, wee nara na ekpere a bụ maka gị onwe gị. Nna anyị, n'aha Jizọs, anyị na-ekele gị maka ndị a niile bụ ndị na-ekwuru onwe ha eziokwu n'ịtụgharị ndụ ha, mmehie ha, na ha hapụbeghị ibi ndụ mmehie ha, abụghị ndị na-ebi ndụ ezi omume. Ha bụ ndị ikpe mara n'iru gị, onye nwe anyị. Ugbu a ha na-echegharị pụọ na mmehie ha, ha wee na-elekwasị Kraịst anya, naanị Kraịst anyị dịka onye nzọpụta ha. Onye nwe anyị, ana m ekpe ekpere, gbaghara ha, zọpụta ha n'aha Jizọs. Ana m ekpe ekpere ka mmụọ nsọ gbaa mma n'obi ha, na ugbu a ha bụrụwo ụmụ Chineke. Ndụ ochie ahụ, omume ochie ahụ, mmehie ochie ahụ, ha niile gafee, ndụ ọhụụ abịawo n'obi ha ugbu a n'aha Jizọs. Ana m ekpe ekpere ka ike nke eji ala bie ndụ dị ọhụụ, ndụ ezi omume nke na-enweghị amamikpe ọzọ, nye ha niile n'aha Jizọs. Mee ka nke a bụrụ nke ga-eme bụ nzọpụta, ka enwe ịgba ama nke mmụọ nsọ na emewo ya, ka ha gaa n'iru na-ekwere
n'ime gị. Ọ bụghị iwepụ anya gị n'ebe ego onwe gị nọ, wepụ okwukwe n'ebe ego onwe gị nọ ọzọ. Onye nwe anyị na m ekele gị maka inwere nye na ha nzọpụta n'aha Jizọs Kraịst ka anyị kpere. Ugbu a cheta na Kraịst nwere na o wezụwago ọbụbụ ọnụ ahụ. Anyị bụkwa ndị ga-abịa na nkwekọrịta anyị na gị na ọbụbụ ọnụ m ewezụgawo ya, ọrịa m ewezụgawo ya, ihe niile bụ ezu oke nke dị n'arụ m alaala. Ugbu a Kraịst abịawo wee weta ọgwụgwọ nsọ. Kraịst abịawo, ọla ebube abịawo. Kraịst abịawo, nnapụta abịawo. Dịka anyị na-ekpe ekpere na nkwekọrịta, cheta na mụ onwe m ga-ele anya na gị onwe gị ga-abụ onye a ga-agwọ ọrịa. Gị onwe gị ga-elekwa anya na gị onwe gị ga-abụ onye a ga-agwọ ọrịa. Eluigwe na-ele anya ka ị bụrụ onye a gwọrọ ọrịa. Ihe anyị na-ele anya kwupụta ihe anyị kwupụtara ka anyị na-enweta ebe ahụ. Ọ dị ebe ahụ. Were aka gị bikwasa n'ebe e nwere nsogbu ahụ. Welie aka nke ọzọ elu. Anya gị okpuru isi. Kwere na a ga-emepe ya. Iwe hụ ụzọ. Ị bụ onye ngwọrọ, kwere na ị ga-aga ije. Ihe ọbụla bụ nsogbu ị nwere, ihe ọbụla bụ ihe oku nke na-enye gị nsogbu n'abalị a, ọ bụ ga-abụ abalị akụkụ otuto gị. Ị dị njikere? Eluigwe dịkwa njikere maka nna anyị n'aha Jizọs. Anyị na-ekele gị maka anyị maara na Kraịst anyị amezuwo wee wezụga ihe niile bụ ọbụbụ ọnụ na ndụ onye ọbụla. Ya mere onye nwe anyị na-ekpe ekpere ka itijie laa n'iyi ọbụbụ ọnụ niile na ndụ onye ọbụla n'aha Jizọs. Ihe ọbụla bụ yoku nke onye iro wetara, wezụga ihe niile pụọ na ndụ ha ugbu a n'aha Jizọs. Dịka ịgbaghara mmehie ha niile, gwọọkwa ha nrịanrịa ha niile. Mepee anya ndị kpuru ìsì, ka ndị na-adịghị anụ ihe nụ ihe, ka ndị ngwọrọ bilie gaa ije, ka ihe niile bụ ihe toro eto zaa aza ka ọ pụọ n'arụ ha n'aha Jizọs. Ka nke a toro n'olu ha ka a kagbuo ya n'aha Jizọs. Ihe niile bụ ahụhụ niile ka ha na-agabiga n'ihi mmekpa ahụ nke onye iro. Ana m arịọ onye nwe anyị ọrịa niile, ahụhụ niile, mmekpa ahụ niile ka ewezụga ya n'aha Jizọs. Onye nwe anyị, ana m arịọ ka ọrịa niile bụ ọrịa ọbịrịnaja ọcha ka ịnọ kemgbe nsi, ihe ọbụbụ nsogbu, ọrịa, ihe mgbu ka na ndụ onye ọbụla n'ebe ọbụla, wezụga ya n'aha Jizọs. Ihe ọrịa na-adịghị agwọ agwọ, ana m enye iwu ka a gwọọ gị ugbu a n'aha Jizọs. Ihe ọbụla bụ ebe ọbụla nọ, onye nwe anyị pụta ìhè, mee ka ịpụgo onwe gị pụta ìhè, gosi onwe gị, gosi ike gị, gosi nnapụta gị, gosi ọlụ ebube gị ebe niile. N'ebe a nọ na-ekwu okwu, ebe ọbụla ebe na-abụghị ebe a, mee ka ọlụ ebube gị guzosi ike ugbu a. Anyị na-ekele gị maka anyị ma na imewo ya. Anyị emewo ya site n'eluigwe ka esi mee ka o guzosi ike. Ọ dị wuyere na ndụ anyị. Emewo ya n'aha Jizọs Kraịst ka anyị kpere. Onye nwe anyị emewo ya. Nwalee onwe gị ugbu a, ị ga-ahụ na ọla ebe gị nọ n'ebe ahụ. Imere anyị nọnyere anyị na-agba nke ọzọ nke GCK kwa ụbọchị, ọgbakọ nke mgbasa oziọma nke Kumuyi nke zuru mba niile ọnụ. Eji m aka na ịnwapụtala Kraịst, ọ nọkwa nso ịnọnyere gị, ịgọzi gị, ịnọnyekwere gị ruo ogologo ndụ gị niile kwa ụbọchị. Ọ bụ enyi nke na-anọgide karịa nwanne. Biko tụkwasị ya obi. Obi dị anyị ezigbo ụtọ otu isi nọnyere anyị. Biko gaa n'ihu na-anọnyere anyị na www.gckhq.org/CWC. Ọ ga-adị anyị mkpa na ị ga-etinyere anyị
ihe ndị ahụ ị chọrọ ka anyị na gị kparịta ọkparị akụkọ ọgba ama na ihe ị chọkwara ka anyị nyere gị aka n'ekpere ọwụ ụzọ ị chọkwara ka anyị ji nyere gị aka ma kwalite gị otu ị ga-esi bie ndụ ezi omume. Anyị hụrụ gị n'anya, Chineke hụrụ n'anya, anyị chọrọ ka ị na-anọgide mgbe ọbụla anyị pụtara. Biko ka Chineke gozie gị. Imeela.